Otu onye bụbu onye isi ọkaikpe Anambra Steeti Ọkammụta Peter Umeadi agbatago akwụkwọ ikike iso wee zọọkwa onye isi ala Nigeria n'okpuru otu ndọrọndọrọ All Progressives Grand Alliance. Gere ya bụ akụkọ n'ozuzu oke. Ọkammụta Umeadi, onye bịara n'isi ụlọ ọrụ otu ndọrọndọrọ ahụ, onye ya na ndị isi ebe dị iche iche soro bịa n'isi ụlọ ọrụ otu ndọrọndọrọ ahụ, bụ nke kpọọ oku ka e nwee nnọrọ onwe nke akụnụba ala Naịjirịa maka ndị omebe iwu nakwa ụlọ ikpe dị iche iche. Ya bụ onye na-azọ onye ga-achị ala Naịjirịa na wee kwee nkwa na ya ga-aga n'ihu imezupụta obi dum nke ala Naịjirịa, ma kọwakwa na a na-ekwu n'oge mbụ na otu ndọrọndọrọ APGA bụ otu pati ga-ewepụta onye ga-achị ala Naịjirịa, ebe ọ kọwakwara na ya bụ onye ga-eweta ọchịchị ga-ezi ezi, weta mgbanwe pụrụ iche ma hụ na ala Naịjirịa gara n'ihu ịdị mma. Ọ nọkwara wee too iwu nke ntụliaka 2022 nke ọ kọwara na ọ ga-eme ka a na-enwe ntụliaka pụrụ iche na ala Naịjirịa, ebe ọ kpọkuru ndị ala Naịjirịa dum ka ha binye aka ma donyere ezi ọchịchị ukwu ma hụ na ha tụnyere onye ga-edozi Naịjirịa n'agbanyeghị otu ndọrọndọrọ ọ nọ n'ime ya.